Ugochi na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kele Eze-Ana Eze-Ana ga-anyị Ugochi tubelu Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị ọdịnala bụ eziokwu ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu Eze-Ana ga-adị Ugochi tubelu ga-adị Ugochi tubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa jaja ndị okenye dị anyị front and back ndị ochie dị anyị front and back ụfọdụ asịkala aka ụgọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa obodo ụka bịakwa Mmanụ Ugochi tubelu ekweghị ekwe Eze-Ana si n'ọma mme ọdịnala amanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi Chukwu abịa ma gbaa gị ume ọdịnala ya dị ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu oge awa nke eziokwu bụ oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ m nwa m Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi oche ya n'ụbọchị taata bụ ụbọchị nkwọ a sị m na nkwọ ya kwụtara anyị ihe ọma ma kpọpụrụ anyị ihe ọjọọ a sị m na akakaka anyị amaghị na jijiji anyị amakwazi anyị a sị m na anyị ga-ejere obodo na anyị ga-anara obodo maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m afọ mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite afa m ji wee chi ọzọ Eze-Ana abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata isiokwu anyị bụ keeping family covenant so agreement. Very important, very important that family agreement, that covenant must be kept. Maka ọdịmma ezinụlọ n'ọnụ Igbo ihe anyị ji wee bịa bụ na ọ dị nnukwute mkpa na ọgbụgba ndụ anwa ndị nna nna gị ha nwelu wute ndị anjelu nke Chukwu wutu Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa mgbe a na-ewuwe ngwurube nna gị na agrimenti anwa na ọgbụgba ndụ anwa nkwekọrịta anwa na-aga edeberiri ya na ịkwasa maka n'ihi na ịkwasa ya bụ nkwekọrịta so na ihe na-enye nsogbu n'ọtụtụ ezinụlọ taa. Agba nke abụọ ya, agba nke mbụ ya anyị kụziri ya yesterday, mana taa anyị chọrọ ka anyị kụzie agba nke abụọ ya ka i wee ghọta ya ọfụma ọfụma. Dịka m si ekwube, what you don't know is only a mystery to you and not to all. Then
ọ bụrụ na tata bụ ị na-anụ olu m ma ị na-afụ na soshal midia, share ya ndị mmadụ si n'ụzọ dị etu a wee lite elere na amara nke Chukwu Okike na-enye ndị ya, maka na a na-esi n'okwu nke anyị nọ wee mee ka anyị dị ọcha. denụ ka anyị gaba n'iru na nkụzi anyị ji bịa, mana bifo anyị mee nke a, o nwere ọkwa dị mkpa. Ya bụ ọkwa dị mkpa bụ aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọktoba ka na-aga n'iru. Sọ ndị sonyere na ya bụ aja ga-enweta ihe onyonyo ya bụ nchịkọta aja, maka na ya anaghị eshi owo ihu ọrụ na soshal midia, ọ dịrọ necessary. Yes, ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Ọ bụrụ na ị chọrọ isonye na aja, ihe ị ga-eme ewu ịfọwọdụọ ya 3 prayer request. Make a donation token to the account number. You chat them na WhatsApp. I want God other details I need it from you in order to book. Yes. It will reach so you lie in a jar. Man stop to what do me under the sun. Distance is not a barrier, no long wine or room of not fine. If you get na WhatsApp 0813 82 43871. I repeat, 0813 82 43871. Aja abụọ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụ nye ọtụtụ ndị mmadụ elu. Anyị anaghị eshi o testimony maka na ọ dịrọ necessary, mana I can tell you n'ike dị na aja a na-achụ n'igwe. Ihe ị ga-eme bụ ihe anyị na-eme wee weta 3 prayer request gị. I place here n'altar na-achụ aja, na-aga ọfọ, na-ekwubi okwu n'isi gị kwa ụbọchị ganye na ọnwa ọbụla agwụ. Ndị sonye na nke ọnwa Ọktoba, anyị na-aga ọfọ, ejego n'ụtụtụ aja ego ọfọ n'isi ha, kwubie okwu n'ọrụ mmụọ n'isi ha taa. Otu a ka anyị ga-esi megide ya wee ganye ụbọchị a ga-emesi ya. Anyị na-achụ aja dị iche iche, anyị na-eje na mmiri mesara aka n'afa mmadụ dum, bịa na temple tụzie aja dị iche iche to entities of powers, bụkwazi ebube wee mesara aka. Then ka bụ ihe kwesịrị ịma. Nke ọzọ bụ ọ bụrụ na ị na-anụ olu m taa, nkụzi ya anụ taa, ọ bụrụ na ị chọrọ ịnụ ya ọzọ, ịneghị anya na ị na-anụ olu m site n'Eziokwu TV, echi ịnụ nkụzi ọzọ ma ọ bụ nkụzi niile anyị na-akụzi n'ọdịnala Igbo kwa ụbọchị for years now, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite, ị ga-afụ ya. Anyị nwere over 1000 lectures. Mana ọ bụrụzie n'ihi na esonye n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ị wọchịrị n'Eziokwu TV English version, English, jee na Ugochi tubelu movie productions, ị wọchị ya after that video, ị nwere ike isi anya ndị mmadụ. Our Nollywood movies are true life stories. Our Nollywood movies is exclusively owned by Ugochi tubelu movie productions. You cannot watch it anywhere. Yes. Ọ bụkwa nnọọ Nollywood movie Igbo, jee n'Eziokwu TV Nollywood movies na YouTube, watch ya ma share ya ndị mmadụ. Share our link, send our movies, you will see, you will understand something. Lest I forget, I will advise you, give one anonymous, it will save you more money. Gagolo SatView decoder ka ị were na-anụ olu m. Ọ bụrụ na ị mara ebe ị ga-enweta SatView decoder, anyị nwa na-elie chat ya na WhatsApp nọmba na ịchọrọ SatView decoder. Ihe a na-elie bụ 16,000 naira. Yes, 16,000 naira. So ihe ọzọ ị ga-egosi bụ dish, mana decoder ya bụ 16,000. Ọ bụrụ na ị ma abịa ụlọ oraifite bịa gorie, ebe ọ bụla ị nọ, ihe ị ga-eme ịtụkwasị ego wee bill, I will bill ya, wee mere ya wee bill to your location. Yes, na SatView decoder ị ga na-enweta Eziokwu TV, ị ga-enwetakwazi Eziokwu TV other channel site na SatView decoder. Anyị nwere so many things dị n'ime ya bụ decoder. Nollywood movies, wrestling, cartoons, name them, everything ị na-afụkwa, and it's free of charge. Very important.
this thing is free of charge. You are not paying dime. You are getting a cool go your decoder. It's free to air. You are not paying any amount again. Over time, all they don't far cheaper than whatever network you are using. Even if we go and start to decoder, you need those agent at YouTube now born your data. You can actually watch it at home with your household. Huh? Can see about. Also, the same babu, Echefukwana, na December 1, na Bonuku watch, na Ugochi to na temple. Magano Bosiawa and the friends of the temple, they read their annual festival. You can mourn up Otiba Nijele. And Obosia Okwazi, our Lord feast na temple. Okwazi my birthday, December 1. Yes. Then Kagamaniro and Kuzajibia. Kuzajibia Tata, why you no more fundamental thing, be very important. Equaserema. Foundational thing, be very important. Well, the foundational base of your family altar. And will agreement. Your father's well. Well, altar depend. And that agreement, well, the very important nega on ya. Nyalo Obumandu Awa. They can see where we can digress here a little bit. Makande I watch cousin Kai Kuzi yesterday part 1. Na part 1 I could say na Obando Aburobuna nke mebiri Ogbugbandu ọbụla na-enwe mpịawa azụ. Agbụrụ ọbụla mebiri Ogbugbandu ọbụla ha na Chukwu Okike nwere na-enwe ihe mgbu. Wee mechaa ụbọchị a wee maalụ gị atụ. Sị gị ka m were ihe ma wee maalụ gị atụ. Wee were akụkọ akọrọ na Baịbụl gbasara ụmụ Izrel etu ha si wee nwee ọgbụgba ndụ otu Chukwu Okike. Chukwu Okike wee gwa ha nkwado ya ga-echekwaba ha n'aka ndị ilo ha niile. Mana wee gwa ha dọọ ha akara ntị na ha ga-edebe iwu ya. Bụ the natural laws. Bụ the 10 commandments. Mana ime ife ha mere. Mgbe ha debere iwu ndị a nkwekọrịta ha na Chineke kwekọrịtara na-alụrụ ha ọrụ na-abalụ ha uru. Mana ngwa ngwa ha bidoro deviate be from that covenant, from nkwekọrịta anwa ha bido nwewe mpịawa azụ. Wee kwuo na-etu a ka ọ dị ezinụlọ dị iche iche. Mana ihe dị iche na ndị Juu na ndị be anyị bụ na ọ na-abụ agbụrụ enwere nkwekọrịta na ezinụlọ niile dị iche iche n'ala Igbo nwere family altar. Mana aka nte yi na o nwere ike ọ bụrụ na nna gị ma ọ bụ nna mụtara nna gị na-eriri eri o wee kwatuo onye ahụ family altar. Thousands of years before ndị anyarị abịa, ndị Igbo na-efe Chukwu Okike nke pụrụ ime ihe niile direct. Kpatara na family ọbụla jee mee inquiry, go and verify. Family ọbụla nwere ebe adọ that family altar. Enwere okwu ana ngwuru ebe adọrọ okwu ana na ngwuru. Mmadụ na-adọ ana ngwuru bịa. Bịa na YouTube akụwago m ihe gbasara ịdọ ana ngwuru. Then family ọbụla nwere ebe adọrọ ana ngwuru. Ebe akpọtụrụ mmụọ, ebe okenye ya bụ ezinụlọ na-ewere ọjị jegodo. Etu a ka esi nwekwuo ana ebe adọrọ ana na obodo dị iche iche na ụmụnna dị iche iche. Ụmụnna ọbụla nwere ebe adọrọ ana, ọ bụ okenye ụmụnna ha na-ebu ọfịa. Etu a ka o si wee dịkwu na ebe adọrọ ana obodo. Etu a ka o si wee dịgbo. Etu a ka ọ dịkwa na-enwere ebe adọchara ana ndị ichie. Ọtụtụ family n'isi obi ha si wee pụ nwere ebe adọrọ ihe gbasara ọdọm ma ọ bụrụ na fa agbụrụ ọmụmụ nyere nsogbu. And ekwesịrị na ọ bụrụ na agbụrụ na-etonite na-aga n'iru nyawụ family na-agbasa, those family altar anwa
a na-agbasa maka na onye biri ụlọ kele mmụọ kwa eziokwu. Mgbe ọ bụrụ na ị kwara ana ngwuru na ịpụọ n'obi kwa ngwuru be gị, ndị Igbo tụnyere si na nwata biri ụlọ kere mmụọ. Yes, ọ bụrụ na mgbe ahụ ị kwara ana ngwuru, ọ bụrụ na eriri ọghị eriri front and back, ị kwesịrị ịma na ịkwa ana ngwuru ọfụ banye na ị ga-egbuju ala. Kedu ka ị ga-esi gbuju ana? Ka ị ga-esi gbuju ana bụ na ị ga-eje dọọ ana ngwuru be gị, ebe ị ga-anọ wee na-agọdoro ana na ngwuru be gị a, na ọ ma ajụwu n'oyi na ọ ya ekpowu n'ọkụ, maka na ana bụ isi mmụọ. N'ebe a ka ya wee dọchachi ana ngwuru. Ọ bụ ụzọ na onye chọziri ịdozi ihe gbasara ndị ichie na ụmụ mmụọ ndị ọzọ, nwayọọ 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 nke ọbụla na-akwụ, maka na ihe kwuru ihe akwụdebe ya. Etu a ka o kwesịrị ịdị. Mana ndị ụka bịara wee rie anyị front and back. Ọtụtụ famili wee chezọọ ebe ha si, chezọọ ihe mere ha odogwu, chezọọ ihe. You can't build something on nothing. O nwere ebe foundational base of your family altar dị, mana ị hapụrụ ya. Kedu ka ị ga-esi wee fee enu? Ime efe wu enu maka na ọ na-abụ ebu chọọ ịgbanụ, o je jụrụ akwụ ya bifo ọgba. Ọ na-abụ nnụnụ chọọ ifeni enu ma ọ bụ oti obi na wee feni ya. So ị ma anọkọta build something on nothing. Ọ ga-enwerịrị ihe ị ga-ebild ihe upon. Ọnya bụ ihe nna achọka nkọwalụ gị. Ọtụtụ famili nọ na nsogbu bụ na n'ijere wee jee mebie ọgbụgba ndụ anwa dị na gburugburu ụlọ mgbe gburugburu. Ọgbụgba ndụ a ka iji emebie ada onye nwa bụ nsogbu. Ọgbụgba ndụ anwa ka iji emebie ada onye nwa bụ nsogbu. Ka nkọwalụ gị ihe njọ ka digress a little ka ị wee ghọta ebe anyị bidoro yesterday. Tata anyị na-akọnklude ihe m na-achịkọwalụ gị bụ mma alịtụ obere ka ndị sonye fụnụ nke taa wee nwee ike mara ebe anyị bidoro yesterday. Ihe m na-achịkọwalụ gị bụ nna gị ha nwere mmụọ ha kpọkuru. Ihe a na-agwa gị bụ ihe mere hundreds of years ago, thousands of years ago. Maka na ana m achọ ịgwa, a na-ekwu foundational root gị. Ịda na-afụta ya n'ọsọ nna mụtara nna gị, nna mụtara nna mụtara nna m, nna mụtara nna nna mụtara nna nna mụtara nna wee gaba, nne mụtara nne nne mụtara nne wee dịrị gaba. Maka na gịnị bụ ndụrụgandụ? Gịnị bụ life without end? Ndụrụgandụ bụ onye amụtara ọmụta ibie, onye amụtara ọmụta ibie, onye amụtara ọmụta ibie, onye amụtara ọmụta ibie. Onye bụ ndụrụgandụ. Onye bụ life without end. Ndị ụka na-ekpere ekpere. So ihe na-achịkwalụ gị bụ na na-enwere ya lineage nwere foundational base. Ihe m na-achọ ịjụ gị bụ kedu ihe mere ya bụ foundation elele ya agbụrụ gị kwesịrị na ọ ga-abụ ụnụ na-agbasasị, ụnụ a na-ementenu ya, ụnụ na-agbasasị, ụnụ a na-ementenu ya, ọtụ ụnụ a na-agbasa. Mana ha niile ewe ofu ọtụ anwa, mana ọ mgbasasị ka ọ na-agbasa. Example, ije n'okwu mmụọ dị iche iche, ị ga-afụ na enwere ike nwee udo. Like ọ bụrụ na be anyị enwere ihe a na-akpọ udo awọ na oraifite. Ebe ya nwere udo awọ, etu a ka esi wee dọrọkwa udo wee gbasakwa n'okwu mmụọ dị iche iche. Kpatara na n'okwu mmụọ ọbụla iji alụ ka mma atụ na mmụọ be nna m bụ ụlasị. Ọ bụrụ na m bụrụ okenye ụmụnna m nwaanyị efie na bụ na ihe na ụlasị anwụ, ihe afụ na ụlasị nwere udo, ụlasị nwere ogwugwu. So a na-adọsasị ya adọsasị. Enwere ike isi na udo enu udo ọbụla wee dọrọ udo wee dọtakwa n'okwu ụlasị, wee na-alụkọ ọrụ ọnụ maka na ife kwuru ife akwụdebe ya. Etu a ka o si wee dị nge na-abụrụ ofu bụ arụsị nwere mmiri. Etu a ka ogwugwu dị iche iche si wee dịkwa. Etu anwa ka ọ ya bụ na foundational family foundation ụlọ anwa, mgbe famili a na-abawanye, ndị nọ na ya famili a na-adọsakwa mmụọ dị na famili, ọ na-abawanye. Ndị nọ na ya bụ ngwuru a na-adọsakwa mmụọ dị na ya famili, ọ na-abawanye. Etu kwesịrị isi dị. Mana abịazi erie ndị mmadụ erie, o nwere ọzọ onye na-eki a imentenu the family
that altar and the agreement. Can Kowala, you got up with him of my yesterday. I said, no one do one nagaha, devil. Bumako, Dimma, in case you don't know. No, ihe in ha goro n'ọfọ maka ọ dịrị ha mma. And ebe ọ bụ na adọrọ ọfọ a adọrọ ana ngwuru a ana mmụọ ọbụla nwere ọfọ sie nụ. Example, ebe ọ bụ na adọrọ ana ngwuru na-enwe ọfọ so ana ngwuru ahụ. Yes. Ebe ọ bụ na ịfụrụ alụrụ obi dọọ obi ndị ichie, enwere ọfọ ndị ichie dị ya nụ. So ọ bụzie na nna gị ha dọrọ ana ngwuru were ọjị were ọfọ na-agọdo na-eti ọfọ n'ala sị na ọ ga-adịrị ezinụlọ ya mma, na ọ ga-adịrị ụmụ ya niile a ga-amụta ndị ga-abịa n'azụ ya, na ọ ga-adịrị ha mma, na ọ ga-adịrị ụmụ nwa di ya na mma, na ọ ga-adịrị ụmụ ọkpụ mma, na ife ọma na-eme na be ndị ọzọ ga-eme na be ha, na ọnwụ ike amadị na ezinụlọ a, ọnwụ erughị eru na ọmadị oti ọfọ n'ala. Ọ na-agọdo ihe ọma dị iche iche na ha unu ga-ejere obodo na unu ga-anara obodo oti ọfọ n'ala. Ekpere ọma niile o kpekọtara ọfọ abụ that symbol of that good wishes of your ancestors. Ha wee mechaa wee nwee ọgbụgba ndụ ma ọ na-agọdo ọnana, ọ na-agwa ndị ana si ado nekwa agbụrụ m, nekwa ụmụ m ndị ga-abịa n'iru m na ndị ga-abịa n'azụ m, biko chekwa akwafa. N'ụbọchị eji eme ana, ma ụbọchị eji eme agwụ, ma ụbọchị eji eme mmemme iri ji, ma ụbọchị eji eme mmemme nke a ma ọ bụ nke ọzọ, na m ga na-abịa egburu ọkụkọ iji wee sị deme deme, maka na ọ na-abụ ekene karịa ekene dị too much, ọ bụrụzie deme deme. Etu akanya na mmụọ si kwekọrịta ọfọ niile ha gọrọ na anya bụ ana adọrọ na anya bụ family altar ahụ wụ maka ọdịmma nke ezinụlọ. Ndị gboo, ndị nna agwa gị ndị gburu gboo mgbe ezi dị n'ụkwụ ụkwa ha nwere ajọ obi, ha sọrọ ka ha megide nwa ha, ha mere ihe niile maka ọdịmma agbụrụ ha na-abịa n'iru. Ịchọbazie dị ndị na-enwe ajọ obi asịghị na agbụrụ a na-agwọ ọgwụ ego, agbụrụ na-eji maka ihi ego lee nwanne ha, agbụrụ na-eji maka ihi ego gbuo mmadụ, mana ọ dịrị etu a na gboo. Ihe nna achị kụwarụ gị na nna gị ha kụwarụ ngwurube nna gị nwere ihe ọma ha bụ n'obi wee kwụbụ ya. So mgbe ọbụla ijeziri jee mebie ọgbụgba ndụ ahụ nke ha na Chukwu Okike nwere maka ọdịmma agbụrụ na-abịa n'iru, unu nwa ya ebule m onwe unu ebule m si na ndị nna ụlọ ọnya ka nna achịkọwa. Ụmụ Israel nwere mgbe ha blemụrụ ndị nna ha. Yes, kama they take the responsibility on their own. Ihe a na-aga ọfọ ọgwụ ka ọ dịrị ha mma, mana ana m achịkọwara gị na ndị agbụrụ anyị abụ obere ihe blemụwa ndị nna ya nọ nna anyị ha. Ọ ya batara ọtụtụ ndị mmadụ ji oje kpọta ofeke, o buru mmiri, buru oyi, buru nnu, bịa na be nna ya na-eme ọtọ na ụdị na ọ na-arụ ụlọ ezinụlọ. Onye gwara na ihe niile ị na-eme nwere ihe ọ na-arụ. Ihe ị na-eme ka eje kwatuo ọgbụgba ndụ eji wee foundational base of your family. You are complicating the issue. Since you lụchara how far? That is not the way. Asịgoro uri na nna mụtara nna gị mere ọtọnọ na o mere ezigbo ọdị na ihe o mere wickedness na igbu mmadụ na ịkwafu, o nwere ihe ị ga-eme. Ọ bụrụ that way isi eme ya, ọ bụrụ ezie kpọta ndị ụka ndị eriri eri ka a bịa na-efekasị ndụ na be ndị, ọ bụrụ onye bụ the solution. Yes, ka bụ nkụzi maka another day. Mana ihe nna achịkọwala gị bụ na ihe kwesịrị ime mụ ana m ekwugoro maka ndị ewubere ezigbo ọta na befa, ha jiri aka ha kwatuo onye bụ ọta, ihe mgbu na ihe emeri wee bido. Amarụghị atụ ndị Juu akọwara ya akụkọ gbasara mgbe ha nwere ọgbụgba ndụ Chukwu Okike.
ha wee sị Chukwu okike ọ na-echekwaba ha n'aka ndị ilo ha. Chukwu okike wee sị ya na mụ na unu ga-enwe ọgbụgba ndụ. Ha wee nwee ọgbụgba ndụ ihe a ga na-eme. Chukwu okike wee kwe ha nkwa na ọ bụrụ unu mee nke unu na ya ga na-eme nke ọ ga na-eme ha bụ na ọ ga-echekwa ha n'aka ndị ihe ọjọọ niile. Then ha nwa na onwe ha edebekwasị data iwu niile, iwu 10 a. Mana na ihe merenụ ha nwee edebe, ha na-edebebu ya. Mgbe ha na-edebu ya ha nwere nchekwa, mana at a point ha kwụsị idebezi ya bụ iwu anwa wee nwee nsogbu, wee merie ha n'agha, wee kpọkọrọ ha niile, wee kesaa ha all over the world, werezie ndị Arab, because mgbe a oge na Persian Empire, ndị Persia bụ ndị Iraq, this Iraq, Iran axis, werezie ha wee kpochie the Palestinian area, kpochie ana ndị Jew. Ha enwere osi country of their own. Ozi na 1940, I think 45, 47, ka a bịara kpochi ya, mezie obere space wee kpochi ya, kwazie ha azụ, ha wee nụbazie ọgụ, wee nụtakwazie the present Israel state. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na ha nwa n'onwe ha, they suffered because na ha deviated from ọgbụgba ndụ ahụ ndị nna nna ha nwere wutu Chukwu okike nke pụrụ ime ihe niile. So etu a ka ọ dịkwa n'agbụrụ a, ezinụlọ ọbụla deviated from ọgbụgba ndụ anwa nna nna ha nwere wutu Chukwu okike pụrụ ime ihe niile na-enwe ihe mgbu. Wee kwuo na ihe mgbu anwa na-adakwasị ezinụlọ gị bụ mgbe ọsọ ọbụla unu ji etufuo ọfọ, unu ji ekwatuo obi, unu ji emebie altar, unu ji emebie ọgbụgba ndụ, which you people cannot create. Also, ihe na-enye nsogbu ọtụtụ ezinụlọ, maka na you cannot destroy what you cannot create. Agbụrụ ọbụla nwere agbụgbọ ọbụla mebiri agbụgba ndụ ga-enwe udo. Etu a ka ọ dị ya business partners. Ọ bụrụ na inwe business partner, gịnị wee nwee agreement, the sharing formula of the goodies ga-eso ga-abịa from effort unu na mbọ unu gbara. Along the line, ofu onye wee dịba greedy because of selfish interest or because of lack of vision and knowledge, wee dịbazie selfish, that business wee daa. Onye na-etu a, as long as enwego division, obi abụrụzi otu, a ga-enwebe ihe mgbu. Ya bụ union, ya business from letter, united idea will fall, because na enwego disobedient, enwego disharmony n'idebezi the covenant. Ihe na-achịkọwala gị bụ na disharmony enwelo n'ihe gbasara idebe covenant dị na be nna gị bụ so na ihe dị responsible for predicaments, ihe niile ụlọ na pass through. O so n'ihe ka ọ so nsogbu na ihe ụlọ na pass through. Yes. So gịnị ka m na-ekwu maka ya? Ihe m na-ekwu maka ya bụ na unu ga-agbalịrị mbọ fụ na unu dewere ọgbụgba ndụ anwa ndị nna nna gị ha nwere uju ụmụ mmụọ. Ije mmanya egbugidokwana gị ije mebie ya. Ọgbụgba ndụ ahụ abụrụ onye nwa bụ ihe bụ responsible for what you are passing through. I can tell you. The only way ị ga-esi keta mpịawa azụ na ya ọgbụgba ndụ ahụ bụ na ijere mebie ya. If you are not interested, you want to build your own legacy, ị chọrọ ịda agara onwe gị, you want a problem, come out. Ọ bụrụ na ịbụ ka m werekwa highly respected Aliko Dangote, the richest man in West Africa, as an example. If you ever time you use it as an example, or somebody that have already built name for himself, I don't show no way in Nigeria, Anu Barafa. Yes, so maybe him or where o wee bụrụ na o nwere nwa ya tolitelụnụ wee sị na ya adịrọ interested na his father's wealth, na ya chọrọ ibildiri onwe ya his own legacy, na ya chọrọkwa iketakwa oke n'ihe gbasara the father's whatever,
whether wealth or burden na ya chọrọ gaala onwe onye na-etu anyị nwere ihe gbasara ya with the business conglomerate nwere ihe gbasara ya na ya in fact onwekwa benefit dị ya nọ na ya dịrị interested ọ gaala onwe ihe ọ pụtara na the business na-aga n'iru ma ọ na-adachighị azụ ọ dịrị interested and nwekwara onye ọbụla ga-akpụ ya afa ọkwa eziokwu so etu a ka ọ dịkwa na family gị ọ bụrụ na ịdịrọ interested don't get yourself involved. Don't go and destroy the agreement or covenant. Just face your way and go. I can tell you, you will not benefit. When you have from day one, you work for Akadia. You open now your family wealth, you work for Akadia. So therefore, you want a problem. Man, onye ga-anọchi anya ya mgbe o bichara ndị ya n'ụwa kacha nka bụ ọzara onwe onye ga-enọchizi anya ya asị nwa ya that nwa ya nwa nọchiri anya as the new chairman of Dangote Group we inherit everything we be in charge of ihe niile nna ya nwere mana ọ bụrụ ọ chọrọ ịsọsidi continue na float that company very well. Ihe ọ ga-eme o seek your opinion and obey all the covenants, all the agreements his father's company built well with partners. Enwere ndị bụ shareholders, enwere ndị bụ business partners, ndị so well by banks, ndị so well with a loan, one way or the other. Iji wee finance that the company intentions and projects. Kwụkwa ndị bụ na ha asonyelu na nya bụ company ife na nya bụ company gbapụta n'ụdị a ma ọ bụ ụdị ọzọ ha niile bụ partners and shareholders. Now ọ bụrụ na the new chairman bụ nwa ya dịgota wee sị okay na ya ga-respect all the agreements and the covenants ndị ya bụ the chairman former chairman reach with all the partners and shareholders, there won't be any problem. The company will keep on flourishing, the dividends will keep coming, and they will keep sharing dividends. Onye ọbụla ga-adị happy. Mana ọ bụrụ na ya nwatakịrị dịgota as the new chairman chọkwa onwe ihe mgbu wee nwa wee jee mebie the protocol, wee jee gasa the agreement, wee jee gasa the covenant and the agreements duly signed by the former chairman of ya, then ihe ọ ga-eme bụ na that bụ ihe ahụ ọ gasara ga-agasa the process, and that benefit ya ọ na-enweta ga-agasa in due time. See what will happen. What will happen is that ebe ọ bụ na ọ dị edebe the agreement, ndị niile bụ the shareholders and partners will start to write a warning letter from their legal counsels to warn him to desist from not giving them their own share and obeying the agreement. Now, I want to have the warning letters. The way is here, there is warning letters. Now, mpịawa azụ yi na-enweta ụmụ small sign yi na-enwe now go as a warning. Mana o nwere oge a ga-edere olu gị letter as a warning, i nwee showdown. Then ọ bụrụ na a na-edetara ya akwụkwọ n'aka alọ ya ka ọ listen ya to voice of wisdom, ịfụ na o nyere onye ọbụla ndị shareholders and partners they do right and respect agreement. Ọ bụrụ na o mere ya, ihe ga-eme ya bụ na small time those partners and shareholders will go to court. Ka we get water judgment. And once I approach court nwere ike inye injunction for the company finances and banks account to be frozen. And by so doing, the company will stop functioning. And by so doing, everything that concerns that company will close and crumble. And by the time it crumble, Osimi, Osuanya, that is Obeto Nyobona. At the end of the day, everybody lose. Etu akọ dị ihe na-eme na family. When onye abụrụ onye kwesịrị ịnọ n'isi ka isi na ezinụlọ nọ n'isi, ọ ga-emebi ihe ọdịnala niile agreement ndị nna nna ha nwere site ezinụlọ.
maka n'ihi na ọ dị afọ beyond the nose. O nwere ike ịbịa with flimsy excuses thinking na ihe na-eme si because of that, mana osiro na ya ihe na-eme o ji enwe showdown because of lack of ignorance ya. Because the akwụkwọ Joel 4:6 say, my people are suffering because of lack of vision and knowledge. So lack of vision and knowledge ya nwere ike ọ bụrụ ihe na-ewetara ihe mgbu mgbe ahụ o nwere ike ọ bụrụ na ọ dịrọ properly guided ọ sị na agreement ndị nna nna ya mere mgbe ahụ o jedo ihu ebe o kwesịrị ido ihu o wee nwee showdown. So kedu ihe m na-ekwu mgbe ọbụla e nwere family agreement kaba arụ ọnọ ya ọ bụrụ na ị dịrọ interested ị chọrọ ịwụ a partaker of that family blessings, then forget about it. Do as right. It will not be your own problem as long as you live your own life and work one and ihe gbasara the family worked. Mana mgbe ọbụla ị ma agba okenye na-asa oke mana iji eze ekeri ụmụazị, ị ma agba onye na-asa akpụ mana ị na-ala abacha aja. So ọ bụrụ na ịjụ ihe niile anwa mana ọ bụrụ ị na-eketa family wealth, then ị mara ya ọnọ ihe butere na family wealth. Ihe na-achọ ịkọwalụ gị bụ na ị kwesịrị ipe attention on that agreement uru obi wee dịrị ezinụlọ gị. Ka m kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a sendelu meseji na WhatsApp 08138243871. I repeat 08138243871. N'afọ Chukwu Okike nke pụrụ ime ihe niile anyị agọzie difference of the temple, children of the temple, ya na ndị niile sonyela anyị na-achọ ọnwa Ọktoba. A sị na ọmaka ga-emere ha na akakaka ya ama ha na jijiji ya ama ha n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ọmaka meela unu ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụ. Ndị enyi m ndị na-eso na WhatsApp, anyị nwere ike isend the message only na my personal WhatsApp number 08057837672. I repeat 08057837672. Ya gazie.